enyi m nwaanyị a na-enyela aka na-ese di m ibongi. Enyi m nwaanyị a na-agwa unu maka ya, ọ na ya na-abọ na-akwụ. So o nwere ebe di ya na-alụ ọlụ. This guy lụgide ọlụ lụọ one day. Ya mọrọ ife mee n'ọfịs fao, so e wee chụọ di ya n'ọlụ. Di ya wee na-akwụgharị. Ọ sị m nne di ya na-akwụgharị kwụgharịkata ịmago onu na ọ kwere ọlụpụta n'ọfịs dị nyanwa na-akọrọ anyị ife a. Di ya wee gwasị anya maka ọlụ afọ. Ya wee na-eche na-asị di ya na enyi nwaanyị na di ya na-akwụgharịkwa na ndị na ọ na-afịafe arụ o jiri maka ya na-ebi ego oge ọbụla. Ịghọta na so na ọ bụkwa na di ya ga-alụnwu datin ka enye di ya ọlụ ọ bụ ịghọtago. Maka na enyi ya nwaanyị na-agwakwu ya na-edistọb ya na-asị ya biko onwe ka ọlụ sipụta kafa nye di ya na ọ gwara ọzọkwa ife di ya na-alụ ịmagonu saying all sort of things. Ọ sị bụ nne ya wee gwagide di ya wee akwalụ wee nye di enyi ya nwaanyị ọlụ wee na-alụ n'ọfịs. Ọ sị bụ nne na ya mọrọ ma mgbe afọ kafa bidoro maka na enyi ya nwaanyị afọ na-abịa bie na ya mọrọ ma mgbe afọ kafa bidoro iyo ise ibongi o whatever it is that doing na ya mọrọ. So di ya na-alụ ọlụ ya na-enyekweli ya aka because mgbe di ya lụzuru ọlụ ya mgbe ụfọdụ ya bute akpa rice ịghọta na like kọmpi mbupụta akpa rice na ya ga-ebu ụzọ bunye nyanwa ya bunye ibie 1 ya ebunye 2 then onwe ife dapụta like na ya siri ofe malova mana o nwere ife eme ya kpọọ ya ọbịa bụrụ magoro na-enyeli aka front and back mana ofufe nya notice ya ji abalị amba na-agwa okwu bụ na this lady dress more classy than nyanwa. Like if one you use na de more expensive nya jụọ onye ọsị enye na like one quality things nya sị ya onye a na-enyela aka na-eyi quality things nyanwa na-enyelu gị aka nya adịghịkwa ịmago mgbe ụfọdụ nya na-abalị amba mgbe ụfọdụ ọ na-ezote nso ọ nwere ezo ọfị ozo mgbe ụfọdụ ọma mma na ya fọrọ ịmagolo na-abọda nyanwa ya na-asị na onye a na-enyela aka kwesịrị ị na-eyi ude ife a na ọ na-esesesi ego die so na o nwere ike ọ bụ na fayi bago mana ya mọrọ. Ọ sị m nna ọkwa na ife a wee na-aga oluo one day nwanne ya nwoke wee si Lagos wee bata wee bịa fọ ha so wee kpọọ ya sị na nwanne ya nwoke batakwara na ya chọọ ka ha bịa fọ ha. Ọ sị m nne ya mụtara ụmụ 5 o and na ụmụ ya pụsịga agbọghọbịa especially nke ada and na adị ya nwaanyị mara mma so nwanne ya nwoke wee soro ya wee bịa bie ịbịa kenefa ịmago na ọ gwara ya sị a na fa na-enyeli ya akarị nne na ọkwa ebe afọ ka di ya na ịmago so many things. Ọ sị m ndị ka nwanne ya nwoke fụrụ adị ya nwaanyị o tie si ya biko n'ife a bụ ife nya chọrọ na o nwere ife ọzọ nya anụgo dozgal nya ada na mmiri nya anụgo dozgal na o nwere ife a na-ekwu yọbịa nya sị na ọ bụrụ nyanwa ka ị ga-anụ o gị gaa ka ije gwaba adị ya nwaanyị ọ bụrụ na ọ like aga ọ dabala unu fine. O wee jewe gwaba adị ya nwaanyị yọbịa adị ya nwaanyị sị na nsogbu adịrọ fana agbabido tọba fana agbabido kwụba in fact na ọgwago ya na DNA ga-anụ adị ya nwaanyị na ife ọ na-eche bụ ko finish school ka ọ bịa like fa conclude sigo ọ na-abata befafa na-enye enyi na-akpọfe ọgọ ịmaga everything is set. Ọ sị m nne until one day na ọ nwere ife nya chọrọ inye so nya wee chọrọ ya wee jee bie wee nye datin nyesie nye datin ya anabazia so mana mgbe ya lụbie na o nwere ndị ya na ya na-abọ nọ fa na ịmagolo nye kenesi efe wee naba maybe enyi nwaanyị ọtọgobezie ife ndị ya wetalie na-ezuko fafa na-eti na-asọ nwaanyị nke afụkakwa gị n'anya nwaanyị nke a bụka ezigbo mmadụ ịgbatago ụdị ife nna ekwunu so fatisizie one of them fụrụ ya mgbe ya bịa drop datin ya mara etu o si nweta nọmba wee kpọbịa na fon si ya na ya chọrọ efe ya nya sị akere ha ọ sị a na ya chọrọ efe ya ịmagolo disturb kati anya wee jebe wee lụọ wee sị akere ha o wee sị ya madam na ya nọ bọsị ịbịa nye enyi gị nwaanyị gift na that day na eziokwu na ya nọ mana ebele gị na-emele m na enyi gị nwaanyị a fụrụ gị n'anya ahụ na enyi gị nwaanyị a bụrụ ezigbo mmadụ na ị na-atarị ya wite obu gị niile mana ife ọ na-eme bụ ise di gị ibongi na sị what o sị ya na otogo ya na di eyebara nwofụrụ all these things ọ na-aflọnt ọ na-eyi na-asị ya na ọ dị too expensive na ọ dị ya na egori efa ncha niile na otego and this girl na-alụ n'ọfịs ha si ya na ife ya ji wee sị ka ya gwa nyanwa bụ na di ya na-emeli ya nyanwa na-emeli ya na o nwere ka ọ dị na dilidi abụrụ ezigbo mmadụ ọpọ na ife niile ị na-emeli ya ọ na-esekwe di gị ibongi na ọ dụrụ oke
na sisi nya fosili ya that day nya ala nwuru labani no nya ka je wese ka agwa ya osim nya said this girl or not jealous corner di magonya that she was trying to talk to her obu not jealous nya do bi na akụkọ si ani aga eweteli evidence nya don't worry na ogo di abi office abi edulu di apple nya ga esetefa video meli and send earlier nya see okay because ni nwere ki believe after money nya na emela this girl olo that day nya no video bata pictures bata obo picture nya na die video nya na die obo ezoku na die na akwu osimunne na ife bialia n'isi erike o n'ife bialia n'isi erike because mgbe ụfọdụ di eweta ife ọsị nye na-enye gị nwanyị ubute ife ọsị nye gokwa enye gị nwanyị magolu all this while na ada think about it due to na die malụ na onye ya na-enyela aka mana kịta ka ya malụ na die na-eme purposely nya ka olutukwa enye nwanyị after ka onye sigolie nke ọ ga-enye n'ọfịs o nya nwe enyekwa just to bring ya closer yota na and the aborosukwu bụ ọlụ nya nyeli die ọ maka nyanwa ka di eji wee nye ọlụ ka ọ maka nwunye ọ na-esi ibon gị ka o ji wee nye ọlụ osimunne ikekwula ọtọgwu ya na amụrụ ka ya si eme ihe nke anyị buo ihe nke ihe ekwere obubo o wee lụọ one day nya wee mee nya invite si anya bịa o wee bịa nya wee chụbịa wee si ya nne ihe niile mmekọle n'ụwa osimunne ya bela akwa that day I took you like my sister. Ife mmegolu emedurulu me my sister like ndị bụ my blood sister enwetebe the half of ife mmegolu from me na-enyele gị aka n'elu na-enyele gị aka n'ala o wee bụrụ na ife ị ga-ejikwa m ụgwọ bụ ise di m ibon gị amara m na di m na egologo all distance na front amara m na apa m olili na akpa wee na-akụ ọka ịbụ ajọ mmadụ ịgbala ajọ ife niile nyegoro n'ụwa ga-asa gị afọ in fact nya na-ekwu na-ebe osimunne na enyi nwanyị nya another friend of her nọ mgbe ya na-agụ ya ife ihe nwanyị rigolie na-akwụ ya fa na-akwụ ya in fact na ọ dị aka na meghe ka ọ banye nwere ifefe agwara ya that day ya sị ya na ibu alụ iburu ezigbo mmadụ ị na-eli di m na-eli m ị na-eli di m na-eli m nyekwuo di gị ọlụ kedu ụdị mmadụ ịbụ chụ ọ na-ebe sekpula na na-ayọ enyado sorry na ọkwanụ na di echụrụ ya na amara ka ya esisi ya mba ebe ya na-abata bie na onwe nke ọdụ na amara ka ya si eme osimunne nwere fefe agwara ya nya na onwe nke ọ bịala ikwu nya tụtụ onye ụla enye nwaanyị ji bịa esi anyị etinye ife osimunne nya wee gwasị anya wee kwagburu gị ebie osimunne onwe one particular watches ịmagolo all these expensive things ọ ga-abịa ife ya ọ na-eyuzu nya na-asị kedu ebe o si nweta ife anya na wonder nya emesie ka asị aje chịkọtara ya those things emesie egbe ya nkịtị sị ka ajụgodu die so die wee jesie wee bata esieli no ezigbo tofonu bụ ọ na like olibe nnọọ ndị sie taba anọtasịa asịa maka na o nwere ife a chọrọ egwe ya dị ezigbo mkpa n'ọhịa ka ji wee sieli ezigbo nne ka ọ doo strong ya na-agwụ ya na di eche ma ibon gị a na-akwado ọ sị bụ nna ọkwa ya di ewelibe nlilisi anya wee si ya di m na onye gwe ya na ama nkwe na abụla ajọ nwaanyị na ife nya kala ime gị ifulu nne iri na ya sị gị kịta na ọgwụ okedo na nne ili ị ga-ekwe ọsị di ekuja ya sị ya na o nwere ife nchọrọ ịjụ gị bụ nne ha kịta nsiele gị ilisele che ma ibon gị ka ị chọrọ ise ngwa gị kịta na ntị ile ọtapịapịa ma ọ bụ ọgwụ oke na nle ị ga-ekwe osimudi nọgharịa ụlọ ọtọ sị a kedu nke bụ itizi ọgwụ oke na nne ọ bụkwala egwuregwu nye egwusekwenye kedu ụdị expensive joke bụ ife a ọ sị ya because no ife ị na-eme m like mụ na gị na-abọbi ị na-etile m ọgwụ oke na nle na-eli n'ọnya ka nchọ ka test ya gị ka ifukosi atọ dị ọkwụla ọtọ na-ana sị a kedu mgbe o sebere kedu ife ya mere ya sị a nọ n'ana so na ihe ị na-eme this world bụ ịlasịa ma ile enyi m nwaanyị